What is school called in Igbo? Ụlọ akwụkwọ. What is book called in Igbo? Akwụkwọ. What is pen called in Igbo? Pen. Kedu ihe a na-akpọ ya n'Igbo? Mkpịsị odee. What of teachers? Kedu ihe a na-akpọ ha n'Igbo? Ndị nkuzi. And students. Ụmụ akwụkwọ. Gịnị ka a na-akpọ blackboard n'Igbo? Ugbo ojii. What about lesson? What is it called in Igbo? Lesson. Gịnị ka a na-akpọ ya n'Igbo? Nkuzi. And learning is what? Gịnị bụ learning n'Igbo? Ọmụmụ. Ka m kụọrọ gị aka. I mere nke ọma.